Ejide m ahụ, oyi maga m. Oyi, ka ị nọrọkwa n'anwụ? Sị m na-apụtata n'anwụ le ma ahụ ga-ekpokọtụrụ m ọkụ. Ị gaghị baa n'inside kpuchie onwe gị. Kpuchie onwe m, ọ ga-aka njọ. Ka m bịanata anwụ, emechaa ọ ga-akwụsị. Ị gwakwala mpa? Ị gwakwala mpa? Agwala m ya, ọsọ ga-azụtara m ọgwụ. Ngwa, chere ka m weta ego mmiri. Gịnị nwaanyị a na-eme? Hey, bịaba. Na-akpọ gị ada kịrịkịrị ka ada ọkụkọ ka ada ewu. Bịaba. You want respect? Ka ọ na-efọrọ dị m, ide ekene mmadụ. Ahụchiela m anya. Ekwesịghị m ikele gị. Lee ka mma m ji du n'oyi. Gị na ọga madam of the house. Mgbanụ ịdị ime esi nwoke. First pregnancy of a boy. Lee ka m gwa gị. Iko iji mara mmadụ ka a ga-eji mara gị. Ị nụrụ ya? Lee ihe na-ele gị sens na-emere gị ebere maka na mpa m nọ ya. Kemgbe echi ị hụla afọ ime na-aga mgbelem ị karị n'azụ ime ụlọ niile round the house ka ị ga na-aza ya. Ọ bụrụ na mma m ga-eme likwe wushi nọrọ n'oyi madam of the house na-apị phone. Do relax. Yes, onye dị ime a na-asa akwa ya. The other day ahụrụ m gị mam saga akwa ya na akwa m gị bịa nga dosara ya akwa gị. Lee eshi ọzọ ị ga-eme ihe ahụ. Ama achịkọrọ akwa m niile ma nke dị neat ma nke dị dirty. Ị ga-asarị ị na-asa ya ị ga-ehi ụra. Ị ga-ehi na this compound. Ị ga-apụ outside ihe ụra. Ị nọrọ ihe m kwuru. Ị nụrụ ya? Ị nwere ntị ka ị nwee ntị? Chere ka m gwa gị. Akwa ị chọrọ ka m kelee gị. Well, ebe ị na-afụrọ mma m, afụrọ m onye m ga-ekele.